nke onye chiri na zere ana m eke onye ọbụla na-esonyere m ndị na-ala ikọkwa ọkachasị ndị na-echi ya mgbe mbọ na-etinye ihe nke m na-akụzi n'ọrụ m ọkwa ndị ọyị gị ka ha sonyere m na a ga-amụta ife n'aka m tụọ ya ka ị na-esonye ka ị nwee ike wee na-afụ ife niile nke m na-akụzi. Ọ bụrụgoro na ị nwere data iwọchị echi ya maọbụ like ya ka ndị ọzọ nwee ike wee fụkwa, ndị na-esokwa gị wee nwee ike wee fụ mgbe ị nwetaziri ego ị nwere data ị nwee ike kirie na ị ga-amụta ihe n'ihe ọbụla nke m na-akụzi. Ife m na-akụzi ife ga-enyere gị aka ịmụta ihe ga-enyekwara gị aka maka ọdịnihu. Achọrọ m ịgwa gị na mgbe ọbụla ife na-eme na ndụ gị, ihe a na-esiri gị ike, ife dị agha a na-eme, enwere ike na-asị na ndị vileji gị ma ọ na ndị a na-eme gị. Achọrọ m ime ka ị mara na ife ọbụla na-eme na ndụ gị bụ n'okirikiri gị. Onye nọ vileji gị a ga-enweta infọmeshọn n'ikuku na ọ ga-esitụrụ onye ahụ gị na ya bụ 5 and 6, onye ahụ ị na-akọrọ ihe niile na mgbe ọ na-esiri gị ike, ị na-akọwasị na ihe na-esiri gị ike, ọ na-enyekwa na-ederiva ndị ziri elu, ọ na-atọ ha na ọ bụ ha na-agwa na ife niile ha na-eme gị na ọ na-erute gị aka. Ka ị mara na onye ọbụla gị na ya nọ ma ọkwa na ihe onwe ihe ọbụla na-eme n'akụkụ na onye ahụ ị na-akọrọ ihe niile ka isi eje ka isi ana uche gị dị ya. Maka na ndị ahụ ịfụrụ n'anya ha fụrụ gị n'anya, ndị ahụ ị na-awepụ na ị na-eje ha ga-anọ n'ime si gị na ọ sụwe na ọ gaghị emekwa gị ife ọjọọ, na o mere nke a na-aṅụrụ gị iyi mana onye nwe na-ebu gị. Maka na ụfọdụ enwere ike ofe na ọ bụ na ọ ṅụrụ gị iyi na ọ ga-eresi ihu na ị nwere ike ichebe echiche na onye nwe na-eme gị ihe na-eme gị. Ụfọdụ ga-apụta na-ajụ gị ụmụ ife ụfọdụ dị agasị ka o nwee ike wee na-enweta infọmeshọn n'ebe ị nọ, wee na-ese ndị n'ezie a na-akwụ ya ụgwọ. Mgbe ọbụla ọ na-ajụ gị, nwanne m uche gị dị ya, don't trust anyone. Ọ bụrụ onye ọbụla gị ga na-akọrọ ihe n'ife niile ị na-eme, yuzu akọ na uche gị, ife na-akụzi ife ga-abalụ gị uru. Mara na ndị niile anyị na-afụ onwere onye chọrọ aga n'iru gị. Ka ị na-eriju afọ taa, onwe ndị achọ dị ka ndị chọọ ka ekpochie gị n'aja. Ọ bụrụkwa na ekpochie gị n'aja na o nwere uru ọ ga-abalụ ha, nọ na ha chọrọ ihe na-afụ gị anya. O nwere ndị bụ afọ gị na-ata afụ mgbe afụrụ onye ọzọ ka ọ na-ata afụ mgbe obi na-adị ha mma. Ọ ka nji wee sị gị mara na ọ kwụsọ gị so ya bịa ụwa sọ gị ga-eso ya nakwa na ọ bụ sọsọ chi gị abụ onye ga na-ekpere bụ onye nwere ike kpọtọrọ gasị enyemaka. Ife ọbụla na-eme ọjọọ bụ nyenwa ga na-eche gị. Ọ bụ nyenwa nwere ike, ọ bụ na ị na-ịmachi gị ndị ọjọọ ahụ bịa, ọ ga-esu ụzọ dị iche iche wee gosi gị ha, gosi ụdị red flag ịfụ ha ozugbo. Uche gị dị ya na ọ bụ onye ịma na-egbu gị, onye ịma na-eweta infọmeshọn eji esi eti gị ọp, na ọ bụrụ onye ezi ka ị ghara ị na-ebe esi na ndị vileji na-eme gị. Mara na onye ahụ ịkpọrọ ezigbo ọyị gị ka eji wee na-enweta infọmeshọn ka isi eje ka isi ana wee na-arụ gị njin. Ndị Igbo anyị, ndị Afrịka, onye ọbụla na-achọ akpa ya. Onye mere ndị pastọ ji wee na-erufusi ndị mmadụ ụzọ na ndị ajọ dibịa maka akpa ha, nwere ihe ọzọ. Ụnarabeju onwe na ajụjụ ndị ahụ ma ihe niile ahụ niile ha wee na-ana onyinye n'ụlọ ụka, na-ana tait, na-eme ihe ndị a niile ebe ha na Chukwu na-akparịta ụka. Ha nwaanyị na ha anaghị agwa Chukwu ha ka onye ha ihe niile a ha niriri, ma na-anara unu ife unu nwere wee na-ebi ndụ na-ebi laịf. Abịasị unu nwere ebe wee n'iwu ebe wee ọkụ mmụọ, ọ anọzie n'igwe ngị nwa na-anọzi ọkụ mmụọ. Ị ga-eyi ụzọ akwa na uche gị kpere uche gị. Chọọchị ya ama nyekwara gị aka, ụmụ dibịa ije gwọ ọgwụ ama nyekwara gị aka. Ka na-ekwu na ịgwọ ọgwụ abụrụkwa omenala Igbo, ọ bụrụkwa mmadụ ịmachie, ọ bụrụkwa mmadụ ikpebere onwe ya, ọ bụrụkwa mmadụ ikwere na onwe ya bụ ịgwọ ọgwụ. Ọgwụ ama nyere gị aka, ọgwụ na ịgwọrọ nwere ihe si elu. Tụsasị ozi a, laikikwa, kpọkwa ndị ọyị ka ha sonyere m na ị ga-amụta ife n'aka m. Daalụ.